ọka isi wee je chi ọzọ na Enuagu village Enugu-Ukwu ụbọchị Tuesday 26th of August 2025. Ọmụnwa Ozonkpu Ezeudo kwuru na n'onu m mụ na Ambassador Chief Ozonkpu Dr. Elijah Onyeagba ọmụna ya nọgoro na-atụ alụ na-akparịkọta tupu ndị otu anyị ndị ọzọ abịazie. Ọ na-ebe Enuagu ka anyị nọ. Ụfọdụ ndị ọzọ mbụ bịagokwa anụ nọ n'ime họl, anyị nwa nọ n'ilo wee na-akpa ka ụbọchị ya esi wee aga. Ọ ka anyị si eme n'Enugu-Ukwu unu nene anyị na-afụ ka anyị si kwado. Anyị nọkwa na-agbachara nwa egwu osocha n'ihu anyị na-eme na ka anyị na-anabatacha ndị ọzọ na-abata ma ndị ogwu ọzọcha anyị na-anabata ha na-asị ha nnọọ. Ọzọ Enugu a na-echi ya n'iru anaghị ezu ya ezo igosi na enwere ihe ọjọọ anyị na-eme, omenala ka anyị na-eme. A na-eme ya n'ilo ọrụ obodo ahụ ihe a na-eme. Ọmụnwa bụ Ozonkpu Chief Uche Nwora PhD Ezeudo Enugwu-Ukwu na Umunri ka anyị na-anabata ogene Enugu-Ukwu na Umunri. Nekwanụ sayị na afụtakwa mbọsị ahụ ahụ na ndị omenala Enugu-Ukwu chịkọkwa onwe ha ọnụ ịrọ sayị na ndị omenala Enugu-Ukwu maka ibe anyị anaghị eme ihe ọjọọ, ya anaghị eme oke ite. Omenala awere ọsọ oke ite na ọbara ọla. Enwere ndị dibịa Igbo na-eje n'ime ọhịa akpata akwụkwọ wee na-agwọ ndị mmadụ, na-agwọ strok tụrụ omenala wee nke a Ozonkpu mechara iri ohu mbọsị na ka na-anabata ya. N'ezie nka ndị ọzọ kwụtịcha ana m ahụ enejenmanya ahụ omekachie ahụkwa m Obidigbo Onwuatuegwu wee hụ mmadụ ka akụ wee hụrụ ụkwa achị n'aka oke ngwuru mmadụ erike nekwa ọnwa o mechara iri ohu mbọsị okwu agwalụ nna nekwa omenyi traditional prime minister. Anyị kwụ n'ọgbọ wee na-ese foto Obidigbo anyị hụ nekwa ụkwa achị n'aka oke ngwuru nekwa oburu ụlọ ka ọ nọ n'azụ. Ọ ka anyị si eme n'Enugu-Ukwu ife niile ahụcha ndị Ozonkpu ọnwa Enugu-Ukwu anyị hụkwa na Umunri dije daalụ na ike Enugu-Ukwu na Umunri anyị hụ dije daalụ. Ozonkpu Ezeudo, Ozonkpu Onwuatuegwu, Ozonkpu ogene anyị hụchara unu niile. Ugochukwu tubelu anyị hụrụ unu. Okwu agwala unu anyị hụrụ unu. Mmadụ ka akụ anyị hụchara unu niile. Enugu-Ukwu anyị nọ na-akpọ mmadụ ahụ iche ka a na-akpọ nke ọzọ mgbe anyị na-eme proseshọn anyị kwụ n'ahịrị ka onye si wee a na-akwụ mgbe onye ji banye na-anya hụ na anyị nwa nọcha n'azụ maka mụnwa ka banụ na arọ gara aga 2024 mana atọgwụkwa m mmadụ 6 ka ịsa ka mụ na ọnwa na aka na ndị isi anyị Owele na omenyi president of Ozo Society na Ogogbuzuo na Onwuatuegwu the traditional culture minister obodo olu nekwa akanarị na Ozonkpu mechara iri ohu mbọsị na-eche ife ka ha na-aga na ụkwa achị n'aka oke ngwuru gwa m n'iru. Ozonkpu gwa m na-ekwu ubi na-eme nri na Ụmụnri Ezeudo ka m ga na ya n'ọnwa nya anyị jizi posishọn na-agba egwu wee na-egoli wa na-aba nke a na-eme ihe. Ndị Igbo eze anyị wee na-eso na anyị na-edu anyị nekwa akwụkwọ Onwuatuegwu traditional culture minister anyị hụgo ndị Igbo unu na-eme mma dije daalụnụ dije daalụnụ dije daalụnụ. Nke a ka mgba n'uhie ọ ka esi eme egwu ndị chiri echichi anaghị agbata ya aka egwu ngala ịrịa ịgba ibie ebie m nke izizi ngara ya azụ mbịakwa gba mụ na ọnwa Enugu-Ukwu na-agbụ ya Ozonkpu ọnwa ịgba nke ịbụọ ibie nke azụ nke ịtọ oruzie na nke ịtọ ịchịkọ akwụkwọ tinye aka na akpa mekwe ndị tiri egwu esi eme n'Enugu-Ukwu eso na ndị arọpụtara maka mmadụ anọ ka a na-arọpụta ma echiwe ọzọ ka ha bịa chie mmadụ ọzọ. Igwe Enugu-Ukwu eze Enugu-Ukwu na igwe Umunri ọ nọkwa n'akụkụ na ihe niile na-aganụ maka na agwụ na nwụrụ anwụ eze anyị gara aga sị na ọzọ ọhụrụ echi n'Enugu-Ukwu ma eze a nọrọ n'ime a na wụrụ nne na ọzọ anara ama aka maka igwe head of the traditional authority nekwa ọzọ mgbe ọgwụ niile onye a ka anyị bịa wee chi ọzọ so eji m akụpe ka nye na-akọwara ihe o ji akụpe na-eme onye were akụpe wee na-ekufu ihe ọjọọ gwụkwara na-ekubata ihe ọma ọ ka esi eme. Ọ ka bụkwa ihe ọzọ mmenyekwe mgbe agịrịgị ya
ngwa na-akọwara ihe eji ngwa agịrịga eme. Ị na-anya ihu na ngwa agịrịga ndị Ọzọmkpu na-eko ahụ, ọ na-eko ahụ na-agwụ. Ọwụ nke ndị okwu ọzọ ohu ka ọ na-awụ. Nekwa ndị ọzọ mụ na ha akpọfụla anyị ka odu nkata ukwu nọkwa na ya. Nekwa ka anyị nyere m nza ka ndị nye onye bie ka nkọwakwara ihe ọ ya eji wee na-eme. Hụrụ ndị ọzọ bụ ka ha nọcha ma igwe eze Enugwu-Ukwu nọcha na-enene ihe niile na-eme. Emechekwa ihe niile a na-eme nka kịtazi ka ọ kwụọ ọnwa aka. Ọnwa bụ onye chịrị Ọzọmkpu ikpeazụ n'Eprel. Nke ahụ ka anyanwa onye ọgwụ niile na-egosi na o kwetego n'ọnwa tọrọ ya n'ọzọ ọ baa na rekọd anyị. Ihe abụọ jos dị ceremonial and symbolic. Ọ kwụcha anya ka o tinye aka n'akpa nwe ihe onwe onye esi eme n'iru mmadụ niile. Ndị na-echi enyo a na-echi, a na-eme ihe niile afọ posterity ka e wee ghọta ka ọzọ Enugwu-Ukwu dị. Ọzọ izuo ime ọwụrọ mmanya, mana ihe dịkwa na ihe erike o kweghị ume ime ịrịa na o mezugo nye ihe onwe ọnwa wee gọzie ya si ya na ọ ya abalị ya n'ọzọ ọba